Ndewonu, ndewonu ndị Igbo ọma. Igbo ndị ọma mụrụ m, ndewonu. Anyị bụ ndị Igbo Class World, ndị bụ ọkaibe n'asụsụ nakwa omenala Igbo. Ndị kwenyesiri ike tipụta onwe ha ọnya kwa ụbọchị si na asụsụ na omenala na agbụrụ Igbo agaghị anwụ, ọ gakwanụghị anwụ. Ihe anyị ji si na ọ gaghị anwụ bụ na ndị Igbo si na onye chere mebiri n'ihu ya na ọ ya mebiri eche. Ya mere asụsụ, omenala na agbụrụ Igbo agaghị anwụ n'ihu anyị. Ị chọrọ ka ị na-asụ, gaa na-ede, gaa na-asụpe, ya na-agara gị were were, kpọtụrụ anyị akara ekwentị Igbo Class World, akara obe 4474998 plus 44745918750 Igbo Class World, ndị bụ ọkaibe na nkụzi asụsụ na omenala Igbo. Mgbe ka anyị baa na klaasị, mgbe anyị abatala kpọmkwem n'Igbo Class Teach and Learn, ebe nkụzi na mmụta na-aga were were. Isiokwu anyị n'ụbọchị taa bụ mkpụrụ edemede Igbo maọbụ abịchị Igbo. Abịchị dị efi gị gbi rigbi hi ije ka ekpe